Hey, bịakwanụ soro nkelebe Chukwu na Chukwu nna na-asakwa ekpere. Kedu esi na Chukwu nna ada asa ekpere? Onye sịrị na Chukwu bi n'eluigwe ada aza ekpere? Bịakwanụ kenelu m Chukwu, bịa m kenelu m Chukwu na Chukwu azagokwa m ekpere niile m na-ekpe n'akara mgbasa ozi ma gbasatara ụmụ anụmanụ nwanne anyị nwoke. Chukwu nna na-afa aza m ya obere obere, na-aza m ya nwayọọ nwayọọ. Ọ zagokwa m ekpere n'isi ụmụ anụmanụ nwanne anyị nwoke ịtọ. Hey, tata ka m na-agafe n'ụzọ na-aga nnọọ na line ebe ụmụ anụmanụ ụmụ nwanne anyị nwoke nọ, wee yebe ntị oye ka ene ntị m yele oye taja na-ege ka mmadụ nke mma anụchata, wee bịa gbasaa n'akara mgbasa ozi m ka ndị ọzọ were na-amụta ife. Tata m wee nụzie ife na-ada na-agafere onwe m, onwekwa onye m gwara okwu. Emekwe nka ya sị na m bụ onye Igbo na-agakwara onwe m wee na-anụ ka fa na-asị hey na ọfụfụ Disemba na mma anarịrị Disemba. Hey guy, anachagokwa m anacha o guy, nice anachagokwa Disemba anụnwa ka nje nnọọ ojije nwaanyị na be anyị. Ama na nwaanyị obodo nnu n'obodo a mịa ma ụmụaka ha jide nnọọ na m anabagokwe. Onye nke ọzọ si hey ị ka na-ekwu okwu, mụ agbago tiketi agba, mụ agbago tiketi na m na-echezika ụbọchị ya ruo na I can't wait ka m tụọ Naija. Chọrọ nnọọ nwa be anyị aka be anyị meje nnọọ bido nnọọ mekube famili m na m achọrọkwa akụkọ. Hey nwaanyị obodo, thank God na mụ na ya na-abesetugo and agwa m ya, mana m nwa na-anakwala onwe m mgbe o ji wee chọpụtazie nke a gbasatara ọya fụzikwa na azụmahịa. Onye nke ọzọ si hey nyakụ nka ji nwa ya ekwu na mụ nwa agbagokwa tiketi na nke m ya bụ ebe Jenụwarị yes early Jenụwarị because na nchọ ka m make sure na ntụtụ ma pin m n'obodo a na onwe dị nke anyị asị na nna bara ka m lapụ, na nchọ imeke sure na everything nwere n'obodo a na mpakli ya na hey wee wụchaa ntị wee na-egere wee si Chineke na-ekene dịrị ya wee chene Chukwu chinye aka enu si Chukwu ọka ede mmadụ ịtọ atọghatago mkpụrụ obi fa na-achọzi na be anyị, na-achọzi na Naija ka faje nụrụ ụmụazị be anyị atrịsị ụmụ nwaanyị na-ebenete, ụmụ nwaanyị ya salụ dị afa afro, ụmụ anụmanụ dị dọ na ebe a na-akakwuyarị ụmụ nwaanyị obodo kedosie fa ifu gị na Chukwu na-azaga ekpere. Ụmụ anụmanụ ịtọ na-ananụ Disemba, nke ọzọ si na Disemba, nke ọzọ si highest Jenụwarị. Disemba na Jenụwarị bụ n'ofufe. Ekene dịrịnụ Chukwu, ọ pụkwara m ife iji wee nye Chineke nna ekene. Ụmụ anụmanụ ịtọ na-ana utu ụmụazị famụ n'obodo ahụ utu anụmanụ nwaanyị obodo. Thank God anụmanụ nwaanyị obodo aka enyepụrụ ha bọtụ ha wee bụrụ okpokoro isi fa na-ana. Mmadụ ịtọ na-ana ịrụzie na ụmụ nwaanyị ịtọ kịta ya aga afịa na be anyị anụchalụfa aka gụchaa nke a kọcha ya ọbụla akụkọ ifuru ya n'ọmaka. Kedu ife gị nwaka na-eche? Gị nwaka nna ajụ gị nwa na-ele ife onyonyo a ka nọ wuti nwa wee na kedu ife ị ka nọ na-eche? Ịkwadowegokwa ka ịchọ ka isi gị tọ n'ebe a ngwa na-echekwa nọrụkwa na-eche na ndị ọ dị ọsịsọ ọya fa anabagokwa nọkwara ebe a oge adị ọzọkwa.